Akwụkwọ Jenesis isi nke 21. Jehova wee leta Sera dịka ọ sịrị. Jehova wee mee Sera dịka o kwuru. Sera wee tụrụ ime mụọrọ Abraham nwa nwoke na agadi ya. Na mgbe ahụ akara aka nke Chineke kpanyere Abraham ụka banyere ya, Abraham wee kpọọ aha nwa ya nwoke nke a mụrụ nye ya, onye Sera mụrụ nye ya, Aịzik. Abraham wee bie nwa ya nwoke bụ Aịzik ugwu mgbe o ruru ụbọchị 8 dịka Jehova nyere ya n'iwu. Abraham gbara ọgụ afọ 5 mgbe a mụrụ ya Aịzik bụ nwa ya nwoke. Sera wee sị, "Ịchị ọchị ka Chineke doziworo m, onye ọbụla nke na-anụ ya ga-achị ọchị banyere m." Ọ sịkwa, onye ga-esiworo Abraham Sera ga-enye ụmụ ara, n'ihi na amụworo m ya nwa nwoke na agadi ya. Nwa ahụ wee too eto eme ka ọ hapụ ara. Abraham wee mee oke oriri dị ukwuu n'ụbọchị e mere ka Aịzik hapụ ara. Sera wee hụ nwa nwoke ha ga-abụ nwaanyị Ijipt nke ọ mụrụrị Abraham ka ọ na-achị ọchị nke ukwuu. O wee sị Abraham, "Chụpụ ohu nwaanyị a na nwa ya nwoke, n'ihi na nwa nwoke ohu nwaanyị a agaghị eso nwa m nwoke bụ Aịzik nweta ihe gị." Ma ihe ahụ jọrọ njọ nke ukwuu n'anya Abraham n'ihi nwa ya nwoke. Chineke wee sị Abraham, "Ka ọ ghara ịjọ njọ n'anya gị n'ihi nwa okoro a, na n'ihi ohu gị nwanyị. Ihe niile Sera na-asị gị mee, gee ntị n'olu ya, n'ihi na ọ bụ n'ime Aịzik ka a ga-akpọrọ gị mkpụrụ. Ọzọkwa, nwa ohu nwaanyị ahụ ka m ga-eme ka ọ ghọọ mba, n'ihi na mkpụrụ gị ka ọ bụ." Abraham wee bilie n'isi ụtụtụ were achịcha na karama akpụkpọ mmiri nye Haga, tụkwasị ya n'ubu ya, o nyekwa ya nwa ya, zilaga ya. O wee jee na-awagharị n'ọzara Bịasheba. Mmiri wee gwụ na karama akpụkpọ ahụ. O wee tụda nwa ahụ n'okpuru otu n'ime osisi nta, jee nọdụ ala n'onwe ya na ncherịta ihu ya n'ebe dị anya dịka ndị na-agba ụta ga-agbarụ, n'ihi na ọ sịrị, ka m ghara ilekwasị ọnwụ nwa m anya. O wee nọdụ na ncherịta ihu ya, welie olu ya, kwaa akwa. Chineke wee nụ olu nwa okoro ahụ. Mmụọ ozi nke Chineke wee si n'eluigwe kpọọ Haga oku sị ya, "Gịnị na-eme gị Haga? Atụla egwu, n'ihi na Chineke anụwo olu nwa okoro ahụ n'ebe ọ nọ. Bilie, palie nwa okoro ahụ, jide ya n'aka gị, n'ihi na mba ukwu ka m ga-eme ya ka ọ ghọọ." Chineke wee meghee anya ya abụọ, ọ hụ olulu mmiri. O wee jee gbajuo karama akpụkpọ ya na mmiri, mee ka nwa okoro ahụ ṅụọ. Chineke wee nọnyere nwa okoro ahụ, o wee too eto biri n'ọzara ghọọ ọka ụta ka ọ na-eto eto. O biri n'ọzara Paran. Nne ya wee si n'ala Ijipt lụtara ya nwunye. O ruo na mgbe ahụ na Abimelek na Fikọl bụ onyeisi ụsụ ndị agha ya gwara Abraham okwu sị, "Chineke nọnyere gị n'ihe niile nke gị onwe gị na-eme. Ma ugbu a were Chineke ṅụọrọ m iyi n'ebe a na ị gaghị agwa m onwe m maọbụ ụmụ m maọbụ ụmụ ụmụ m okwu ụgha. Ọ bụ dịka ebere nke m meworo gị si dị ka ị ga-emere m, mekwara m ala nke ị nọworo dịka ọbịa n'ime ya." Abraham wee sị, "Mụ onwe m ga-aṅụ iyi." Abraham wee baara Abimelek mba n'ihi olulu mmiri nke ndị ohu Abimelek napụrụ ya n'ike. Abimelek wee sị, "Amaghị m onye mere ihe a. Ọzọkwa, gị onwe m igosighị m, ma mụ onwe m kwa anụghị m ya, ma ọ bụghị naanị taa." Abraham wee chịrị igwe ewu na atụrụ na igwe ehi nye Abimelek. Ha abụọ wee gbaa ndụ. Abraham wee debe ụmụnne atụrụ 7 n'onwe ha iche, bụ nke igwe ewu na atụrụ. Abimelek wee sị Abraham,
Gịnị ka nne atụrụ asaa ndị a nke ị debere n'onwe ha iche bụ? O wee sị, ụmụ nne atụrụ asaa ndị a ka ị ga-anara n'aka m, ka o wee ghọrọ m ihe àmà na m gwuru olulu mmiri a. N'ihi ya, ọ kpọrọ ebe ahụ Bịasheba, n'ihi na n'ebe ahụ ka ha abụọ ṅụrụ iyi. Ha wee gbaa ndụ na Bịasheba. Abimelek wee bilie, ya na Faịkol bụ onyeisi usuu ndị agha ya. Ha laghachi n'ala ndị Filistia. Ebraham wee kụọ osisi tamaris na Bịasheba, kpọkuo aha Jehova bụ Chineke ebighị ebi n'ebe ahụ. Ebraham wee nọọ dịka ọbịa n'ala ndị Filistia ọtụtụ ụbọchị.